ụmụnne m, enweghị ihe mmadụ na-aga ahụfụ. Ihe m na gị kongalugboene, ọ dị funny somehow, but otu ọbụla o chere a ga-agbotoro ya ụmụnne, n'ihi na ndị Igbo si ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Mana ya wee okwu na-atọcha m ọchị somehow. Anụ m otu nwanne ya nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m lelee nọ na m lekiridere ihe ya nọ n'elu Igbo m so lee ihe ya sị m na ya hụrụ nwa okorobịa masịrị ya ya na ya abụọ bido kpawa na ihe ha kpara nọ naanị ọnwa asatọ 8 months ka ya na dị isi ọma nọ na relationship. Ha bịa chọpụta na ha dị compatible, na ọ dị hard working, ya onwe dịkwa hard working, na ha abụọ dabara na ya emeghị ọfụma, ya wa aka na-atọpụrịta ya nwere businesses ya na-eme, di ya nwekwara na nke ọ na-eme. Ha dị supportive to each other. Chọpụta that na ha lụọ na ọwụ sky is their limit. O propose marriage ya kwerekwe. Last year ka ha lụrụ. Afọ ime bido ya rara eshiwa. Ya gaa ụlọ ọgwụ gaa scan si na ọwụ ejima, ime ejima ka ya. Afọ ime weta 7 months na-aga 8 months, ebido nwe sporting. Ya gaa ụlọ ọgwụ, doctor si ya that na ihe stress ga too much. Na ya don't worry na ọ dịbeghị nke ọ dị orube nke a ga-etiwe mkpu ma ọ bịa dịwa worried. Na ihe o nidiri na ọ wee relax. Na mmara na onye ime mbụ. Na nwaanyị dị ime kwesịghị ịhụ any form of blood. That stain ya hụrụ tụrụ ya ụjọ. Abịa ha ụmụaka wee ejima. Ọ ya ka ya gogidere afọ ime nọ ntara. O ruo mgbe doctor nye due date ya. Ya were zụta exercise book, ndị obere exercise book obere. Kpokete di ya bịa. Ya gwawa di ya sị ihe na ọ wee long journey. Na ya amaghị ma ya ga-alụkwa. Na mgbe ụfọdụ na na-enweta cases of na nwaanyị mụrụ nwa o meghị ya mana ụmụ ya dị ndụ. Na ya achọghị ịbịa ka ọ bịa gbagharịwa ya na ndị bank bịa gbagharịwa. Ọ ahụhụ ya ndị bank eme ya oterụ ha mma. Stress wa ya kpọta ka eweta gị. Wale nwụrụ ụmụaka abụọ enidiri nlekọta. Na ọ bụrụ na ya eloghị n'ijen ya na-aga. Na o lekwe ya nwere 3 accounts na 3 different banks. Lekwekwe na ego ole n'uju na ime ha. Lekwe ATM card nọ ATM card ha. Ya ewerezie biro detuo ATM card pins. Ọ na-eji esere ego from machine. The whole ATM linked to the 3 banks. Ya ewere echepụtara di. Dee pin n'oji ewe ego. Then bezie na phone ya, silekwe mobile apps na control the 3 banks. Lekwe password ha. Lekwe code. Detuore ihe niile ka ọ hapụ ichefu. Each bank o dere. Ya ede withdrawal details ha. Nọ ya mana ọ walk into the bank. Ihu ya agaghị eji na system. Ọ gadewe ihe a nwere ka aga hụ protocol akarịa. Mana with mobile app na ọ ga-emove ego n'ebe ahụ. With ATM ọ ga na-ewe ego ebe ahụ tinye ewecha. Di ya sele ihe o ji ekwu like this. Na ọ na-ekwu okwu ka etige ya mee ya ka ya ghọta that na ọ chọrọ ime ya bye bye. For what ka o ji ekwu ta ya gwa die na ọ hapụ gagala agwa ya datin na ya ma ihe ekwu ekwuge na enwe onye ma mgbe ọ ga-anwụ. Na ọ mara na ego ndị mmadụ ole nọ na bank na-enweghị onye ndị nwe dị akaụntụ anwụchara. Na marriage ka enyi abụọ nọ n'ime. Na ya nwa bụ next of kin in case enweghị ihe mere na ya na abụọ mụrụ nwa. Na o were ego ahụ sọpọtụ na ilekọta ụmụ ya mekwala ọkpakọla ekwekwala ka nwaanyị ọzọ bịa kpọọ ụmụ ya agwa ọjọọ. Na ọkwa nna ya amụchalụ n'udo lota n'udo. Na ya nara ha ihe di ya chịwa. Were dị akwụkwọ were ATM card wee jee n'ime the exercise book nye di ya anaghị ga enwe ya ebe na odewe file. Nwaanyị mba nnọọ nza. Ya sị mba na ihe na ihe mere na enweghị onye ma ihe echi ga-eweta. Ya kpọọ Adanne wee ihe na ụgbọene ya mere. Adị ama enweghị onye ma echi. Wee sị lekwe ego ya nọ na bank ya nyere di access to it. Adị ama ya ga ije nọ n'elu. Ọ ihe ga wrong. They need the necessary question na ha jụrụ.
ada nne ya chịwa si ya na ọ ga-aga n'udo lọta mgbe niile ọ na-eme ka ọkpara eme ka butterfly na every small thing na feel na ụjọ na ole ihe o jiri nwaanyị dị ime akwesịghị ịtụ ụjọ no speak wey positive lelee ike wu okegekpe ihe ahụ ọkụta na ihe o mere dị mma na-ewe mana o kwesịghị ịtụ ụjọ highest CS agbawakwa chịpụta show maka gịnị nwe ihe o ji ebi ebi like that ụjọ dị ya ka ọ chọrọ ịnwụ hapụ onye ọbụla ya na ada nne ekpocha ekpe ka nkata and di ya nọ the day ya gwaga ada nne ya gwaga ya destin di ya chịwa ego ọnụ so ọgọ jụwara m yo mgbe niile nwanne m nwaanyị na-eme ka ike ụwa gwụla ya ma mụ dịka ihe nwe ihe ka akpa ya ka nkata ka aha ga o ruo mgbe dọkịta bugu ya baa tieta eme ya operation chepụta show maka 2 boys ya mụrụ sọsọ ụmụaka pụta successfully ya ma pụtakwa n'ahịa isi ike na-enweghị anything ọbụla nothing no problem ọ ya ka ya mụchara na nwa ya nọ na nwa 2 weeks ahụ eshile ike ya si die na ọchị jụọ ya ATM kaadị ya ka ya gaa n'ihu ebe emere POS na enwere ya were ego na enweghị ihe jiri ji ego na DSR na-eme ya eme na ọgwa ya ihe ọ chọrọ ịzụ na ya ga-enye ya dị money ya sị nọkwa na onye ya kaadị ya biko di ya sị gịnị ka ọ kaadị gịnị na ọhụrụ akaụntụ ahụ o release nye na ya echenjele pin ATM kaadị ahụ niile paswọọdụ eji eme those account access na ya echenjijuola na paswọọdụ eji eme that day ya were fon ya gbirigbe iji n'ọhịa ahụ ya echenjijuola paswọọdụ na ya nyere ndụ ya nsogbu na ihe ọbụla o nidere na ya ga-enye mana ọhụ na ego ahụ nọ na akaụntụ atọ ahụ na-enwe onye ga-emeta ya aka na 1 naira apụba from the 3 accounts na-enwe ihe na-emeta ya aka na ya wụ dibịa ụlọ ya enwe ego na onye na ndụ ya nsogbu na ihe ọbụla o nidere na ọgwụ ya na ya ga-enye from ego akpa mana ahụ na ego atọ ahụ nọ na nwa ebe aka na akaụntụ ahụ na-alaghachikwa back to her again nwaanyị mba nọ na ọ bụ ebe okwu na ugbu a ya mahụ ihe ejiri ya na-elesi ya gwa na ya ma ya na-ere ilu ije na ya nakwaghị ị ga-ewere nne n'ụgbọ ya nọ na nlele nọ na ya manụ ha ugbo ma onye mewe ya mee na fọs mee pọz ya kpọrọ adanne bụ oge gboo die na-ajụ ya sị elekwenụ ka ọ na-achọkwaghị iwere ahụ kwa anụ nwa ụgbọ na anụ nwa aka lee plan nwa na ihe nwata nwaanyị nyere mgbe ihe o jiri gaa ekpe mgbe na ọmaba ihe echi ga-eweta mana ọ gaala ije ahụ udo na o nyere nwanne ya nwaanyị akaụntụ ọsọ ọ ga-ejide akaụntụ gị na ego n'ebe ahụ ya tiri di ya gwa oge nwa ụkwanụ nwanne nwaanyị so wepụrụ ha ọnụ na ihe na nwunye na ihe enwe ihe niile na nwaanyị mba na ọhịa esi ka ya kọtara m ụgbọala ụmụnna m mbụ kapụ n'ọchị ọ ya na-akpelike inyere ya iwerele kọpụ ka ihe mmiri natazina ya kọpụ mgbaka m jigo wee sị nwanne m nwaanyị ya sị nwaanyị ọma ya sị enweghị m chọrọ ịghọta akwa ego o jiri gbanahụ n'ụlọ ọgwụ ya sị ọwa ego ya bifo ọ gaghị ọwụgwọ ego onye na ọwụ die na ọwa ego na o ruteghị na ka otu ahụ na ọ dị generous na ogbu ya na ọ dị ya na ọ na-afụfili responsibilities ya well as a husband na ọgwụ ka ahụ enwe mgbe complain ya ruru that side nsoke ihe niile ọwa oche njigara ihe ọ na-aga emewo ịga na bank na ọ na-aga ichenji your phone number you can just go na the whole bank so ịchọrọ ihe update your details ọwụ change of name no mobile app na ATM app you can even apply for another ATM enyejukwa ihe ndị ahụ ọhụrụ mana opportunity ọbụla ị nwetara ịga bank you update your informations enye hekwa still access your account na ịbaga na bank all your account your passport your picture ihe na system ịma signature gị so ọ na-echenji ka ọzọ ihe ọ na-aga emewe ịbaga bank anything gbasara that account without you ọwụdụ joint account gị na-abagodo sef ọ ga-anọrọ ọdụ gụnwa gaga na kanta because ọ individual account so enweghị ihe ị nwere ịbọdụ ọ na-egwara m ugbu a sị na ego niile nọ n'ebe ahụ ọ sa fon na transfer ya na nke ya mana na disenwe ọtụ ọ dị mana ego ka na ọtụ ide nwere ebe ị ga-esi spend gawa ego ya onwe ya kpatara so emene ka ọ ghọta dat na ego ahụ
relax your mind. Ebe na metụ gị aka, ọ gwara gị na enwe onye ga-emetụ ego ahụ aka, na enwe ihe ị chọrọ gị egwe. Ị gaghị anọkwa gị relax ya ngwa ngwa like that, because ego na mmadụ mgbe ụfọdụ mmadụ nwere ike nwee plan, nwee ihe ọ chọrọ ime, target inyere ego ahụ for a reason. Ifiliri nwere long journey na-aga, Chukwu edurukwana na nga dum lọta, ọ individual account kwesịrị release ya back. Ihe a wee ekpe ikere eke. So ebere gị dọshi ya na ọ gị bịa mewe iji shie ya ike, ya ga transfer the money, ma na ị ga-egbe na ka ị kwere si ya nsogbu ahụ. Ahụchicha anyị ike gị ga bank, you change your details, change ATM card, na ATM nwere na ofuru efu, a ga-enye gị new one. Gwa na echetezi login details na ha scribe oke n'ebe a, gị ga-tigharịa ha ihe niile emene ka obese were gị na ya abụọ. Ụmụnne m, the reason m ji esi ka m bịa gbotere ụmụ ihe ugbu a na-awụ ịhụnanya, one small thing, ịhụnanya obere ihe jidere m ihe na ama m otu ụbọchị ga-adị. Ya garacha lụta n'obi ọma, enwe ihe ọ ga-ewe ya eso ngwa nlekwa ihe niile. Ma at least onye na-enwe the privilege ịmaragodo ego ole ụmụ na mara dat na ọwa enwe ihe mere ya chọọ ya achọ na ihe ya na ọwa ihe ṅụ. Enwere reason o ji were ụmụ nwaanyị niile ga-eme ya. Ihe ugbo nwaanyị ugbo mere, ụmụnne m ọnụ gbadere m. Nwaanyị atụrụ ime ka abụọ ga-eme ihe ọ wụzi nwanne ya ọ relative ya ka o nwere ike ga were those things ya, n'ihi na o ji na ihe o nwere ike ime. Na ahụ n'ote mgbe ụfọdụ mmadụ ga-anọ wepụta obi ka ya na mmadụ biri, gị na-eji ụmụ oruru karata gosiri that na ihe ute kwuru awụ ihe Ọnịcha na-eme. Ọ dịkwaghị mma. Enye ṅụ ihe jide, onye nyere ṅụ ihe jide so na gị jide ihe rote, mgbe rote ya ga-abịa iweghara, mgbe rote ahụ ya bịa gị nye asha ha ya na ọ ya ga-eme a ga-eji weta ọzọ so jide. Nwaanyị Igbo nwere ike nwee bụ property, nwee document somewhere, ihe ọ hụrụ ego na account, kekwe nwere other things nwaanyị a nwere, kekwe nwere nwe onye nwe onye, mana at least gị gosi that na ote eshiri nye m ya uche hotel release dịbụdeti na metụ ha ego nwaanyị aka, o weghị ego dị ọ saifonu ya. Mana ihe a na-arịawo nye asha ha na nwaanyị ihe o nyere n'obi, nwunye ihe o nyere, mana ogwu ebe okwu na ụwụ were ihe nwaanyị nwunye m nyere na jidere ka ya gaa ije alụ gị nyeachi. Enweghị nọdụ ya gị nyeachi ebe ijikwa ego iji elezi famili n'anya. At least ị werela otu anya hụ ego ole ọ nwere, ọ gbajuo dọrọ echi ị na-anya gị niile, ọ gaghị asị, ọ ga-ele anya n'ihu si eji ha ego na ya nwee inyegodo m gị mara ego ole nọcha na the whole account, nye ha access to them. Ọmaghị otu ụbọchị ga-adị, ọmaghị echi ga-ewetara ọwa na ọ nọ. You don't know how much that woman loves you. O place in high. Mgbe ahụ ọ lọchara lọta ije ahụ n'obi ọma, kwesị ka ị bịa sị nwa na nwa ego na-enwe gị. Ee, ụmụnne m, a na-aga a na-egeje a na-amụtaje ihe ugbu a nwere ike ime onye gị na-ebi ya na akwụkwọzi akwụkwọ ezo onwe ya ezo, ị ga-amazi nga ọha mgbe onwe ihe nwe niile dị eso lekwe ihe na lekwe ihe jide ihe na ọ ga-eme ihe abụọ ka ọ ka ga-ama ọzọ. Ọ gbawa ihe iji ahụ echi, o nwezi ike werezie ego ahụ ga-enyezie ya ebe ego ahụ na-aga adị safe. O nwere ike ya wụrụ nwanne ya nwoke eweregodo dị money use. O nwere ike ya wụrụ nwanne ya nwaanyị ha asa fonu dị money, ọgụ nwa ka ọ sụrụ ya, ọwụhụ nwanne ya nwaanyị ka ọ sụrụ ya. O were nọ dịka di ya were ihe nsị gị jide nlọta na ndụ m weghara ha ihe ego ọwụ gị nyere ihe, ego ọ rụtara ego akpa ya lọta, enwe ihe ọ ga-ewe n'eso mgbe weghara ha. It's not that ị nwekwara bad intention, because ị nwee bad intention before nwaanyị na-elode n'ụlọ ọgwụ ịsa fon na ego niile, ego na ote ịbịazi na ọ gị nwee ego na aka ya ga-eru ha na echefuo ya, ewepụ obi ebe ahụ na-enwe ihe ọ na-ediri n'ọgwa. Ụmụnne m, biko okwu daa n'etiti imelite mmadụ, okwu a ga-aghọta ya n'ụdị dị iche iche. Ka nwa ahụ na-eme ihe ekwuru, ọ dị mkpa amara na ị na-eme ihe ekwuru, you keep to agreement. Otu esi ikwu okwu na ọ wụ otu ị na-esi eme, ọ ga na-eweta m recommendation. Onye gbara ụzọ gị ga-agba ya ụzọ n'ọzọ. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.